Ee, nna anyị ukwu, uhuruchi ọma. Anyị abịakwa n'ụbọchị nke taa bụ nkwọ na ahịa Igbo. Awasị ka ị kọwara anyị ihe n'ihi na anyị bata anyị bịa anyị bịa abịa ka anyị gere ihe nkọwa, ka ị kọwara anyị ka anyị mara kedu ihe ndị bụgasị ọdịnanị. Ihe ndị bụgasị ọdịnala na ọdịnala Igbo n'obi ụka anyị na-ekwu okwu enye ọdịnala Igbo were obi ụka anyị na-ekwu nya bụ ibe ibe dịgasị na ala Igbo Chukwu kelidebere Igbo n'ime bebe n'obi ụka anyị na-ekwuribe ọdịnala erike nnekwu ibe dị n'ala Igbo erike. Nke eziokwu anyị na-akọlụ unu abịa n'ime ana ndị Igbo si n'ọkwa na ana na-akụ ọjị, ọjị na-efulu onwe nya bụ ibe anyị na-ekwu bụ ibe dị n'anị inelu anya aja na dị n'ime anị. Ibe butere anyị ji ekwu nya bụ ibe bụ na ibe dị n'ana bụ ibe mmụọ, ibe dị n'ana bụ mmụọ, ogugu dị n'ime ana, udo dị n'ime ana. Anyị agagwo na ghara ibi enye ibe dị n'ana erike. Ọ dị mma. Abịa n'ibe gbasara ọdịnala, ibe bụ ọdịnala riri nne baa ụba. Igbo na-asụ n'onu n'onu. Ọdịnala ndị dị alụ ndị dịka iji maa atụ, abịa n'ala Igbo, obodo dị iche iche na-eme omenala a na-akpọ ichi ọzọ. Ọdịnala ka ọ bụ. Ibe dịka ịgba egwu, ọdịnala ka ọ bụ. Ụmụ ibe ndị anyị kwudosi ka anyị bịara n'ụwa, ibe ndị a bụgasị ọdịnala. Abịa na omenala Igbo, omenala dịwazi iche n'ime ọdịnala. Enwe usoro obodo ma mba dị iche iche ji eme omenala. Omenala bụ ibe dịrị ndị ji ebi ndụ na befa. Ọ bụrụ ibe anyị ga-eje gụba na o buru ibu ma baa ụba. Daalụ. Ee, nna anyị ukwu.